they smile. Mama, when you come, me, I get high. You make me wanna fly. Bad man, I feel like the most high. So you giving me the fever, and you bust off the brain like a trigger. And I will always give you every little thing you do. But you tell me mind, you can cheat in the visa. Mama, see, I go see you, you come and go. I'm a twitch like a feeling. General, me and Sunny, I know he are thinking. Come and we bash up the place, and we fuck up the Yes, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share. Right, hit the subscribe button right here. Check it out. It's on Amazon.com. Hip hop and Igbo culture by yours faithfully, Martin Punch Weekly. All right, it's Catholic Church, Umunya, St. Michael, Sabacha. Check it out. All right, you rock. Stick around for birthday splash. What to be awesome, what to be awesome. This one should be awesome. Ladies and gentlemen, tighten your seatbelt as we take you on this smooth ride. Let's go! It's the morning drive on 103.5 Bonad FM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio from 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed, let's interact only on the morning drive. Make it a date with Martin Efan Shuku in Meta. And Crazy F.E. Emenari, aka Class. From Monday to Friday from 7 a.m. to 9:30 a.m. on the morning drive. 103.5 FM. I don't want to you to live with my time. I don't want to wait till it's all over. Love is a gift from the most high God. That is why I'm thankful for my life. But the past life really hurt all that. So now I try to be pure alone. No be like can't do this shit no man. I just get the time in job. If you don't see, but it's like plenty. I keep up on my belly. Roller coaster. People be like Ellie, roller coaster. Like that, roller coaster. It go back. Somebody baby. Pero la vida me protege de la mala. A veces creo que yo soy la hierba mala, porque no muero aunque me tire muchas balas. Y que me da la par de gorda que estoy vivo, y que me la gozo pero también la sufrido. Que ni la fama ni la lana, que me desfrío y la sonrisa de mí. Mis emociones, muchas palabras pero pocas las acciones. Yo no vivo pendiente de las opiniones, yo me reparo, solo quiero hacer canciones. De mis emociones, muchas palabras pero pocas las acciones. Yo no vivo opiniones, yo me reparo, solo quiero hacer canciones. Pero sí, siento que se ofende. No siempre puedo estar feliz. Hacer la cosa, la gente está encima de... Funny. Very funny. Sure. Let's walk out there. I wanna be in your life.
until the night is over. I will hold you so tight, coming closer. It's been a hell of a ride, but every single moment you were there by my side. Whenever I'm broken, you make me feel low. Whenever I'm lonely, you're there for my soul. Wherever you are, girl, that's why I call my home. Whenever you doubt it, I'll be letting you know. Oh, that I want to be dancing with you forever. You think that it's stronger, make me as I am. Baby, it's magic and you can't put together. I'll make her just love you and hold you for me. Hold you for me. Hold you for me. Hold you for me. Over and over again, yeah, my love is burning, babe. Feels like time is frozen and night is over. I'm feeling alone again, every moment's golden again. Feelings I've been holding in, it must be love. Whenever I'm broken, you make me feel love. Whenever I'm lonely, you're there for my soul. Wherever you are, girl, that's where I call my home. Whenever you doubt it, I'll be letting you know. Oh, girl, I want you to Dancing with you forever. you say things so make me Tired. baby, it's perfect anytime that we're together. I'm like I just love you and Hold you for me. Hold you. Yes, it's a beautiful day. Hold you. Yes, it's a beautiful day. The 30th day of April. Today is the last day of April, and it calls for celebration that you and Monwa, we have seen this beautiful day, and we must give glory and honor to the King of Kings and Lord of Lords who made it possible for us to see this day. I wanna be in your life until the night is over. Are blessed, with the gift of self, the fact that I have you and you have me here, Nebon at the 103.5 FM. Until the night is over. Until the night is over. It's about to go down, Nebon at the 103.5 FM. Nanko Toto Agodo. Bet this splash. Yatago. Happy birthday for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. Yes, I seen he get you a malo na Chineke bu okasi okasi. Kalesia one. Chukwu okike abịama himself onye anyị na-ekwu maka ya. Yahweh. Ihe ga-eji wee malụ bụ na most of the things a na-eme n'ụwa yotago most of the things a na-alụ alụ ihe na-esi esi on a very good day. Enwegasị recipes for it, all of that. Mmadụ nwere ike inwe recipe for cooking jollof rice. Enwe recipe, enwe Nigerian, enwe Ghanaian recipe. Ụmụ ihe niile a. Somebody mazi akwụkwọ on a very good day wee jụ ajụjụ kwesị biko what is the recipe for water? Asị anọ H20. Inezi anya ọfụma efu na a very good day. Kedu ebe ị ga-ebu H20 ka ngị nwa wee mepụta your own water? There is only one water nke Chineke create n'isi onwe ya. O nwere onye ga-ele nwu claims to mmiri ihe nwa create. And onyanwa melo people like Bill Gates n'isi onwe fa yotago ka ji agbasi mbọ ike ka enwe another means fa yesi we create ya bụ mmiri ka asị na ebe a yotago ka mmadụ si we create kwazia but no Chukwu bụ ọkaka sọsọ onyanwa kele mmiri. And it is a place yotago enwe balance yotago. Once you're talking about water, we are talking about balance. It is a safe ground for everybody. If you get it, you get it. From the spiritual perspective, go Sadio on a very good day. But it is also a great place for the people who know their Lord, the King of Kings and Lord of Lords, who created it in the first place. Because there was a lot of people, fallacies, trying to deceive people to understand. It is what it is, and this is how we ball into this particular edition of Beat the Splash. Nebona at the 103.5 FM. Metal. Yes, some people had to go that this morning. Because this is spotting the imperialism before her Iberiberism.
Yes, someone saying that in the beginning that the face of the Lord was in the waters. Yeah, it was just hovering, in the waters. But in Igoya Bakuko and about Genesis. Nya Genesis, he will hot if Nya Genesis, if on our that the Lord created the heavens and the earth. So more created their own water. Or no as a map again. We would let there be light before we were to partition the water and land. Did you go see no the universe completely? I am like Bucha no toto and I say Papa Nepia Jide, Chocho impa yotago oblo belefe no toto. Yes, it's better we know. Manaketa fo is about time. You man gonna say I didn't this party right here is yours. You man no party get involved. Let's celebrate you this morning. You send SMS or WhatsApp messages on 080-9666-1035. And it is celebration galore up in here. Yes, I am a potago. We go Yatago Legos Yaketa for Kaibazegikosa, the Ketafo no Totoafo, and the Keta. Let me tell you that today is the birthday of Travis Scott, American rapper, singer, and songwriter. Onya casting on somewhere and perform all of a sudden, or they can earthquake somewhere. Otundi on a perform Lucina Wunienu, and now Wunienu na stadium. Mother can commission weapon. Ebana Wunienu. Some people now say the earthquake and because of the level, the velocity, the amount of people on our with passion. So we celebrate him this morning. He was born, April 30th, 1991 in Houston. And I say again, happy birthday. Yes, it's about time. It's unfolding. Get involved. Let's celebrate you this morning. Today is also the birthday of a Cuban mixed martial artist and freestyle wrestler who goes by the name Yoel Romero. Born April 30th, 1977 in Cuba. He had to go on a very good day. Onye na-agwa gị okwu ya bụ mixed martial artist mana ọ mapụla aka ọnụ if ya manya na another fighter na-acha epele ya o nwere ibe ọnụ ọrụ akọ oyibo na ọ ya akọgide fighter ọnụ onye ahụ amụba amụ ọ na-asị ngwa na-amụnụ ka anyị baziere nga ka ifufe ga-emenụ but some days a na-ebekwa ya some days ya nwere ebekwa mmadụ but we celebrate him this morning ka o si adịgodo right about now. Happy birthday. Yes, ọ dịgo ka o si adị. Yes, today Ubose Ndike, as today is the birthday of Carl Gustaf of Sweden, the king of Sweden, born April 30th, 1946 in Stockholm. So I now say again now, happy birthday. Yes, all the go they get involved. Let's celebrate you. You have to go and a lot of big Mets. Ndike this morning, and we are getting into it. Just send SMS or WhatsApp messages on 080-9666-1035.
Yes, it's a great day. United Nations all over the world is celebrating because as I'm talking to you right about Ketafu, today is the birthday of the Secretary General of the United Nations, born April 30th, 1949 in Lisbon, and he goes by the name Antonio Guterres. And I see again this morning, happy birthday. Yes, Yajisike, as you try, as you strive, as you work hard, to make the world a better place, to, unify humanity. The Lord will be your strength in Jesus' name. Amen. Today is also the birthday of Stephen Harper, 22nd the Prime Minister of Canada, born April 30th, 1959 in Toronto. Happy birthday. Yes, all the go said they get involved. Let's celebrate you this morning. Ketapo ayana ba Naija kai celebrate ndike celebrate this morning. And a lot of religion in the world, a lot of people need so one thing is sacrosanct. One thing is everybody accepts one thing. Then we're a superior being creating everybody together on a very good day. When you talk about Buddha now, you're talking about India, you are talking about maybe some Chinese and all of that. When you talk about Christianity, you are talking about people in this side of the world, you are talking about Igbo people, you are talking about a lot of people all over the world. When you talk about Islam, you are talking about a lot of people in this part of the world as well, in Nigeria, and all over the world, Saudi Arabia, and some places. And I wasn't even in an anya of my on a very good day. Nankana de fit a black man. Yes, only a man or what, or Mekatajan and Buddha, or de fit Yanisyonia. Some people will begin to picture Buddha as a black person, and they picture ya befe or they call recross kind of Kunisyonia. A picture of my Ihegano, Obola Belefe. It's unfolding right about Ketafo. I celebrated Kendi celebrated this morning, and today is the birthday of Israel. Oluduton Ransom Kuti. He was born April 30th, 1891 in Abeokuta. He's a Nigerian educationist and a clergyman. And I see again this morning. Happy birthday. Yes, all the Wakakoye said they get involved. Let's celebrate you right about Ketafo. Yes, today is also the birthday of Amanda Ebeye, Nigerian actor and model, born April 30th, 1986 in Abo. And I say again, happy birthday. Yes, all the Wakakoye said they get involved. The celebration is on. Today is also the birthday of a Nigerian artist who goes by the name Ucho Keke, born April 30th, 1933. And I say again, happy birthday on our power on food. Akoko Otipoju is coming your way right about it. And the kind of celebrate, messages now, but and I'm going to go to message in Naka woman leader, or Senapia woman leader. You have to go on a celebrate the brother's birthday, Bo E Money Marvelous. He says happy birthday to him. I net the see E Money Marvelous. He said, "Be an auto to announce and he hanging in his baby's booty and he said, "I think get what I'm mezu." Nah, Jesus, Amen. Bagam, you have to go say this morning. Get up, I went a message. Na sinaka iweka ifanye ikenga ogidi okay or when I only didn't celebrate this morning. Now suppose rest in peace to some people. They're not going at the hand of bandits and some criminal elements like people who were lost in that aspect on a very good day. One of your message, we'll still get into all of that, and we celebrate you this morning for joining us right about Fundra.
Today is also the birthday of Mr. Sunday Awoni. He is a Nigerian politician born April 30th in 1932. I am saying now, happy birthday. Yes, and here we go. Today is also the birthday of Kofu Worula Bukno. He is a Nigerian politician and a former deputy governor of Lagos State, born April 30th, 1939 in Lagos. I am saying again, happy birthday. Yes, all the go kwa kosi adeketa for. Yes, I say sometimes when I don't make you say yes, and one of the things I accept to go keep as well. But within culture, you know, and a more around us in this part of the world, there are a lot of things I hotel. Gamambo issue, you're going to I will opportunity and promote that within culture with the book Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Epa and Shuku AKZ. Check it out, it's on Amazon.com. St. Teresa's Catholic Church in Elepia, Normonia, St. Michael's Catholic Church, Abatani, Elepia too. So check it out. You have to go below. And right about from there, as we proceed to give you what you need, satisfaction and Kedigodum guaranteed. It's time. Let's get ready to rumble. Akụkọ otipọkịrịkpọ ịghọtago nke ikpeazụ a. A sị na mgbe 9/11 mesị na America chọọ Bin Laden for years na-achị ya na-asị ka efere eme ya. On a very good day, ịghọtago ọ dịka họta na a black person ịghọtago na-adị ready iri ego on a very good day. Ọ nwelụkwa na public office ọ dịka ọ ya embezo something. Mana I check ife niile a check isi asị kedu onye ga-enweta Bin Laden, onye ga-abụ the president yatago achọta Bin Laden chap asị in fact na black man na onwere onye ọzọ ga-eme ya bụ ife na black person wee make sure na somebody na-aga by the name Barack Obama by the man abai as the president asịkwa na abịa na economy na aghọtasịla ọkanya na ife si wee jayo mana one thing fa wepụrụ aka bụgodo one no Bin Laden ka a na-achọ mana ọ chọtasị ndị niile a na-achọ achọ nya kụgbusie everybody even welo you know Mama Gaddafi wee kpọọ aka ọ nke aka o mesizi wee regret bakwazie na asị na ọ bụkwa na ụmụ ọkụpụrụ Mama Gaddafi but on a very good day ihe anyị na-akọwa bụ na a black person eti ya nyanwa na-achọgharị ndị agha agba ihe a ga-eme eme n'isi onwe ya otu o si adịgodo ọ dịka ọsọsọ side aka ọ na-ada awọkụba but we can do better on a very good day celebrating the ones anyị nwegoro n'isi onwe anyị yọtago akụkọ otikpọju. Yes, akụkọ nke izi anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ ife si wee na-ekwu gịnị ọ sị na Yahoo boys will end in destruction. Ihe ọ na-akọwa bụ na onye ọbụla bụ Yahoo ka ọ na-eme no destruction gba echeli ya on a very good day. Yes, Winner Chapels as you know, Living Faith Church, you know, the original name, but also known as Winner Chapel International. Bishop Oyedepo, David Oyedepo, you know, condemned the fraudsters and the Yahoo boys, saying they have a tainted future. From the Yahoo email service, the term Yahoo boy is driven. Like from there, case it drive for that word, Yahoo boys. You have to go ahead because neighborhoods of video with Yahoo Messenger. Never for if you know, you know. Yahoo Messenger day. Before Yahoo Messenger, everyone can have high five. Where my space, you have to go. Oh, high five bosom. My space, we so look. You have to go. From the man, you know, 24 hours of browsing. Yeah, it's midnight, you know, browsing till the next day. Often what I can in and look at for. So on a call na no get end the part na MSN ha ga with family on na only abona na eme ife
na ị ga-edifraud mmadụ na ị ga-ezu nwa ori at the end of the day na gị malụ na ihe na-eche gị na-abịa. Ọ sị na nobody is playing game, and nobody playing game has a future in the kingdom. Hear this and hear it forever. If that is your trade, stop it. Ọ bụrụ na ife na-alụ on a very good day ka ọ na-ekwu ya kwụsị ya. Ọ sị na yahoo business, stop it. Grabbing people's ATM card details, stop it. You are on a very fast lane that always ends in bitterness and destruction. Nwanne m nwaanyị, kedu ihe ị nwere ikwu maka nke a ka anyị wee na-agakwa n'iru still? Yes, ihe Bishop na-ekwu bụ eziokwu. Ọ bụrụ sọsọ ndị na-eme yahoo ma ndị na-eme ATM kaadị ka ọbụla nke onye ọbụla na-eme na-adịrọ mma, ọ kwesịrị ka ọ kwụsị ya, because na anyị ma na nke ọbụla nwere ụgwọ. So na imeta nke dị mma ịnata ezigbo ụgwọ, ime nke na-adịrọ mma ịnatakwa n'ụgwọ ya dịka ihe ime. So omekana bịara most times a na-ekwu ọ dịka one particular people ka a na-adirect ndị nọkwa n'akụkụ na-emekwa nke ọzọ adịrọ mma sị ehe gwakwanụ ha na ha na-eme. Mana onye ọbụla kwesịrị ime adat na ihe ọ na-ekwu bụ eziokwu, na anyị kwesịrị iso ya bụ ụzọ ga-eduba anyị n'ụzọ ebe anyị na-eje. Anyị chọọ ka anyị jee bụ ebe dị mma, na-ebụrụ anyị na-eso nke ahụ na-adịrọ mma maka na anyị chọọ ọcha acha ka egbute, ọchara acha ka anyị gbute. So na ihe ọ na-ekwu n'ụtụtụ ọ mekere sense and dịka nsị wee kwu onye ọbụla kwesịrị ka ọ na-ebanye anya malụ nke ọ na-eme adịrọ mma ka o sikwa ebe a wee pụta, because dịka o si na-ekwu ọ na-agwa onye ọbụla ka ọ malụ nke ọ na-eme adịrọ mma ya pụtawa ebe ahụ. Yes, anyway, o kwugo ya bụ ife na-ekwusikwa ike. O kwuru si na ọ bụrụ na ị engage with the law cheerfully and engage with the law willingly, engage with that law tirelessly and watch how you will begin to lay up gold with time. Ịghọtago na isorokwa ụzọ dị legitimate na gị na-awọchịkwa na ị dịkwa na diligent na ọma nta aka ịnweta ife ị na-achọ. Ịghọtago at the end of the day onye dịkwa becomes the latest cleric. Mana nwa ya nwoke ama asị biomi eburugodo ụzọ kwuo maka ndị yahoo before ọ sị na ha ncha niile bụ gịnị ndị ori na onwere ife ọzọ a na-ekwu na nke a. A lot is happening. Ịbata n'ụtụtụ a ịgwa anyị filo n'ihe niile a ka o si akpọtụ right about now. Kedu ife inwe ikwu n'ihe niile a? It's about time. Anyị nweta message na nke agụ na-abụ na ụfa agụlụzi Igbo ọsị metal and classic akụkọ otu ikpoju. I'm celebrating with the celebrants, wishing them happy birthday. I'm bagam in their account and my own account and all the Ebona the fans, a meme, in the bottle number everywhere. And pioneerism have turned into Iberiberism in the highest order. Well, we are watching as things unfold. Akụkọ otu ikpoju. Negodi ajide my brother. Otaku said this morning. We are getting into all of that right now. Yes, ka Bishop Oyedekpo na-akụsu ndị yahoo. CBN apụtagokwa nke a kịta afọ ka ha kụsuo ndị enidikwa ka akụsuo on a very good day, mana ihe ha na-agwafa bụ na ha kwụsịzịa. Yọtago onye ọbụla kwụsị ọlụ ọ na-agwa ndị nke ndị akpọrọ afa bụ Opay, Kuda, Palmpay, Money Point. Agwagofa fa nwetazina new customers, fa mechizie fa chọzina customers again. Now, 4 Nigerian fintech companies have been directed by Central Bank of Nigeria to suspend onboarding new customers. Ha chọtazina ndị ọfụ. Yọtago Opay, Palmpay, Kuda Bank, and the Money Point. I said that the directives comes amidst investigation into allegations that accounts on these platforms have been used for illegal foreign exchange transactions. A representative from 2 of the companies confirmed that the CBN order, and the investigation is still ongoing. Abịakwana na nke ahụ ọ bụrụkwanụ sọ ndị nke a dịkwa ịghọtago anyị pụkwa ife CBN na-achọ media to make sure na transactions a na-eme kwụ ọtọ n'isi onwe ya, but ha nekwa anya ọfụma on a very good day. Fa afọkwa na even na enwekwa platforms so na operate kwa in this manner. Ịghọtago nwekwa questionable things a ga-ajụ ajụjụ maka ya. Ọkwa otu mmasị afọ ya bụ ife n'ihe niile a CBN na-ekwu n'ụtụtụ ama nwanne m nwaanyị kedu ihe ị nwere ikwu na ya ka wee na-agakwa n'ero still? Well, also has to enye information out ka normally ife na-aga n'ọdịkwa okay, mana eni dịkwa ka enebali ya anya malụ nke bụ eziokwu dị na ya bụ okwu wee malụkwana otu a ga-esi wee mee because now most times they provide the services. So na mana ọbịaza nwezi ka o si wee dịba nke a na-adịrọ mmanụ kwesịrị isonye n'ihe a na-eme ebe ahụ enebali anya dozikwa anya otu ọ ga-adị mma, so na ndị mmadụ ga-take notice and anyị na-eme expect na fa mecha the investigation ha ga-agwakwana anyị ife
At the end. So more at point to put some things out. You have to go based on the investigation. In as much as I made the investigation based on forest and all of that. See, investigate to go a situation whereby some people make us say, transfer over time or hang based on some of these, platforms and you and investigate investigate. Can investigate if any now? Why no be far the bank? My brother Chalo can investigate here. He just got Chalo can investigate here. Because long messy lead to bank. I the bank all on a very good day. So on your bonamanco say to cement come. Ya be doketa, Jimwa or the Zibekoya Befa, you have to go on we go think careful before passing a chop of our boss or another place. Manding a counterfeit, you have to go there with a counterfeit native, click, with any now, see investigate. Orgo ko sade yebata no toto aywa ifilo ni heni na ko sade right about now akoko otipoju. Yes, I got actually open down. Bishop Oyedebo Buzo will cook the good Makanda on the Nato on a very good day. CBN, well, Chubanding Kefafili, you have to go now to Pankefa in some kind of way. And I investigated that one. Keta fo when Dozana Choketa, Obolondina, a wapota SIM card, when they got a wapota SIM card to Aketa, a configure in some kind of way. I was there again a phone, you have to go, if can phone number Switzerland. Also, no one nigga working one on all Swiss gas when I go. It's any good, you know, enough Swiss number. Also, again, ya tola Tebiano Keta. Like you fire make a send 30,000. Oh, we Nina. I cost you 2 Nina, only when I send Diego. So I took a buy super Swiss woman. For the last time, I took a buy Bali. Now, wow. So I think I took Gigos, Ogafabata. Without knowing, now modern on Nigeria, you have to go configure number or blue Swiss number. Oh, well, they are jagging you have to go in there, when I mean, international call. Nekaya BFSM as a SIM box fraud is a setup where fraudsters install SIM boxes with multiple prepaid SIM cards. A fraudster can bring calls through VoIP through internet and terminate international calls through local phone numbers from a country to make it appear as a local call by initiating the call through local SIM installed in SIM boxes. So, and actually, I said that fresh concerns over security issues around call maxing, SIM boxing, and even if you know when I talk about the video register about all those SIMs and all of that, they said it is a deliberate attempt by fraudsters to avoid paying the correct international termination rate for international calls, so paying instead the local termination rates. Now, nka hafo hana memana enwekwazi more to it. You have to go na configure kwazi number wala jam madu n'igwe kobali ife nwa before mali na-emen okwe ụgwọ ka o si adị on a very good day. Onye asị no isi onye ọcha da wa no onye ojii ka ọ na lady ya nwanne nwaanyị biko kedu ihe nwere ikwu na nke a ka anyị wee na-aga ngwa n'iru still ihe anyị nọ na ya n'oge kịta ihe a na-afụzi ji ọ karịrị akarị esi ebe a isikwa ebe ọzọ amarozi ebe esi were abịawa ife a na-afụ these days. So na information a na-enye ọ dị mmotu esi were na-enye anyị information at least ka uche gị dị ya because na ọfụrụ na most time afụrụ na foreign numbers onwere nke ọ ga-esi wee bụrụ around here ka o si abịa mana ifu gị na o nwere ndị nwewere ike ime ụdịrị ife ahụ wee na-emekwa n'ihe ha na-eme. And owepụrụkwa ihe ọzọ dị na ya bụ na dịka isi ekwu na ha ndị Nigeria ha dị very smart, ha dị very talented, mana ha mara otu ha ga-esi wee yes, because na odo nwekwa ndị na-eme nke dị mma mana most times ụfọdụ dịkwa very few bụ ndị na-eme nke na-adịrọ mma. And ọda nke a na-akọwakwa n'oge niile na ọ bụrụ otu aka o kwesịrị isi dị it that so smart ọ bụrụ ije wee na-eme ụdịrị ife a because na ị nwere ike ị na-efeel like na why not na ị na-eme na-ana free mana mkpọsị ụgwọ ọrụ ga-abịa ịfụ na ihe ị na-eme adịrọ mma abịada na ịma like izikwa ya. So ka some people nwere ike na-enjelijela ya na-asị kedu ife a na-ekwu ihe a ọ na-ebe mana ọ dị will ọ na-eme kịta afọ. As I'm talking to you, the president, the chief executive officer of Medallion Communications Limited bụ Ikechukwu Nnamani
an engineer. All I meant in this subject matter, NCC should do something immediately. That sometimes I don't pick calls because I do not know the number, only to find out later it was an international call. The truth is that I don't know why this has not been resolved. I expect it to have been resolved or solved at the end of the day. Or say honestly, I wouldn't know why. One would have expected them to have sorted all this out by now. Now, when you get involved, you tell us what you think of all of that. It is unfolding right about Ketapo. Yes, call it political news. Call it, no incentive actually politics, no election, than Edo State and all of that. But the truth is that as I'm talking to you now, I have a good news, and the good news is that Obaseki, the governor of Edo State, increased minimum wage to 70,000 naira. Yatago. So in as much as a lot of people say no because na election as I'm talking to you, or Posolo na make sense na secretariat as I'm talking to you. You have to go na Edo State now. Now the announcement of 70,000 or basically paid 40,000, against 30,000 national minimum wage. Before 40,000. The governor said that the depreciating value of the country's currency, the naira, and the rising cost of living, it makes sense to introduce a new minimum wage for the state workers. And Melo, or say, let's understand the new minimum wage calculation. He said in 2011, when the minimum wage was 18,000 naira, the exchange rate was 160 naira per dollar. And so effectively, workers in Edo State were taking home about $120 as minimum wage. When we increased the minimum wage to 40,000 in 2022, the exchange rate at that time was 450 naira per dollar. So effectively, workers were getting about $96. Or say today, 2024, with the 70,000 naira minimum wage at the current exchange rate of 1,257 naira per dollar, what they are taking home is $55, which is less than 50% of what they were earning about a year ago. For us in Edo State, we believe that the issue is about productivity, paying people well so that they can produce more and not pretending that you are paying them so salary when you know that the salary cannot motivate them to produce the goods and services that is required. So, Kedeke is where emulate if any now. You have to go Anambra State, Senate take note, Senate copy for Pugasi. You have to go take his note. Man, no, I can hear when I got it still. Because now, for the say maybe not because of the election, but in now you just will break the whole thing down. Or what you know, attack now, Uche had in even the worker say no, or the Mafa. So also, now you're not for to the economics. I can notice that then now you're at least Kahane did that kind of Hana. So now all them of my I know your question emulate the governor Johnson and also one for the model okay now you to face ready we need to at least get our road to her so yeah did seeking all the more before them. Yes, all go is the Yotago Ebatazen to you suggest Basil Yotago we appreciate the fact of the people in our driver economy, everybody involved needs someone for but I got suggest Malazeki is you and make a copy of governor, Obaseki, me, Ketapo, or go to the election, Nabia, or Mantequak and Canamba State. Similarly, family found a very good day. Right about Fundua, it's about time. Get a classic, you call it 1 or 2, when I got Paniru still. Classic. Okay, so, all whatever, a man. The father. So according to the story, on a Melo years back, and then I am in 1986. Okay, Papa na all as a banker, all bank. Then when I go to Esiweboya Ebugo na Omelo only go na alo. So I went to Padiana court one day on a lolo. So they have popular the court now. Every time you in Nigeria, Polo Gawa, Switzerland. Find the out that the man are guilty, not the innocent Nakaya de Ota. It's not noble, Ezbo Mado, Ebon alone, Ezioku, Loyabo, all so aware of choir.
Then they can swear what if almost 38 years ago. So today, why away? Bimito when I call that na papa and of ma. Na neye oga bigandolo oge galaga and the no tanko se into when I call so papa ya. Now just only the papa ha na mekwa nke dem ma ha so kwa we appreciate kwa their own father. Yes. Na all the ma inwe a good father ya we in or na say yes na otu na ọ na-eme nke bụ nke kwesịrị ka ọ na that's ni ọ na-eme dem no matter ba onwere onye mmanụ na-eme ma ọ make it right. Yes, the truth be na enwere a lot of people just bụrụ ndị ori n'isi onwe fa then mana ịkpa ya aka n'ọnụ ọsị na m ga-azụ na ụmụaka ife ọnụ na just ka mmefe aka mgbe zụ ụmụaka mana eziokwu nwere ụmụaka ọ na-azụ ihe a ego ya spend na hotel na ndị otu pa and all of them ịfụkwa onye nwa sef ya agbagidezi mbọ wee bịa weta nke nwa ga-eri on a very good day, but the truth is that ife dị mma ka mma n'isi onwe ya ọ bụrụ na ị nwere ya kedu ihe ị ga-akụziri ụmụaka on a very good day ọ bụrụ na ebe onye ntị ya operate na ọbaghị tigbo zogbo baghị zute pịakwa and all of that pịawa mmadụ azụba ka ọ wee bụrụ na ị na-agbaka mbọ n'isi onwe gị ọ bụla ya bụ isi because kedu ife ị ga-akụziri nwata akwụkwọ nwata gị nwa gị ịmụrụ on a very good day, but ifugo na otu papia si operate nwụrụ ya mere o ji wee nwee that impact na nwa ya nwoke nwere ike na-ekwu this kind of thing n'isi papia on a very good day. Enwe ndị na-amakwu nwe n'isi papa kwuo enukwu ana o nwere ka ọ na-ekwugodi ebe ọ na-ekwu ọsala pụọ onye a don't worry mụ na ya ga-enwe ọ dịgo ka o si adị ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile aka o si ahụ food right about now nkịta afọ ka nwere nke a wee sachelu gị ka iwe nwee ike batazegwa anyị filo ọ bụrụkwa based on ife ịgba mba a na-asị na ndị Afrịka na ha na-agbaka mbọ na onwere idi fara agba n'isi onwe fa yọtago ndị dị diabolik na ibu na Naijiria ebe a ya anụgasịgo ụmụ akụkọ gasị na mmadụ nọkọta bịa n'ime ọfịs bịa nye ebuna mgbe uche onye ọbụla dịrị ya ma ọ were ofu ọtụrụkpọkpọ yọtago ekechi edebe one side on a very good day mana ikwu enukwu a na-asị ifo mgbe mmele keku nsi akọziri aka whether na omele or not onwere ife emenwe ya mana afọ bụ na onwe nke mere na South Africa ndị je weta ọgwụ fa na-eti n'ọfịs n'isi onwe fa yọtago ka ha wee nwee ike wee nweta promotion ka ha wee nweta nke nwa nọ at the end of the day fa malụ na CCTV kamera nwa yọtago gada afa ya nweta ọfụma mgbe fa na-eplesi dị ọtụmọkpọ ka ha wee nwee ike mee ọfụma n'ọfịs. Now I say we have found out that 2 of our officials were involved in the incident. As it stands, they have been suspended. Investigation into their conduct is underway. We have arranged with the municipality to use the community hall while we, clean and fumigate the office. Members of the public have been informed to use the community hall just because of Otomobonda the office. Ebuari office ketafo. As I see use busy hall nya hall on the obodo. Edozikwa office again, you have to go and actually an office. But the thing is that 2 employees of South African Social Security Agency are apprehended because na office jene nyogo you have to go ka we nwe ike na eme ofuma na office as na one of them na agwo dị n'ime nke onyi na ọkụ na afọ na ọbụla belefe nwanne nwa kedu ihe nwere kwu ka we na-agakwa n'iru still yeah na emekwa these days why not this time around onye ọbụla kwesịrị ka ọ kpachapụ anya ya they're very careful because ọ bụ na afro ha na camera now nwere onye nwere ike ịma ife n'ebe ahụ ife ha ji n'aka wee na-eme ya ụdịrị ife because n'otu afụsị ha wee jide ha ka ha ga-akọwa ọgwụ nke bụ eziokwu na ya bụ okwu kọwa ọfụma ihe ha na-eme but kedu ife ya na-emekwa n'ụda ahụ ebe ị na-alụ ọrụ you work hard you pray to God he has succeed with God all things are possible ọ ihe gwara anyị so na ime otu abụrụ the best way ọ ihe ọ bụ enwego ndị ya bụ emenu mana asị na ọ gara agbanwere Emeka mba wọchị Emeka kịta o mefe na o nwere ife ọ gaghị agbanwe Emeka ji enu pụta ọga na-enene asị oke pụtago jee gwa ụmụ ibi ọta n'ebe enu ọ bụrụ ndị nke ọzọ a na-ekwu na ọ ga-ada agbanwere Emeka mba ka ọ na-agwa ọ na a very good day so ọ ya na-ebute ụmụ ife niile a anọkọta ofu ya sị kedu ife melụ Emeka otikpọju ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile akosi ahụ food right about now kedu ihe iwe ekwu na ya bụ ife loteri ya join nwaanyị na Facebook at ebe ọ na the 103.5 FM. Drop your comments on the comment section of the live video right there. You can also send SMS or WhatsApp messages on 080966610. Hey my brother in the whiskey. Hey my brother in the whiskey. Ọkwa nga ịgba first no
Yeah, you're horrible. We thank the Lord, though. All the good morning, sir. Okay. My brother. My brother. Some kind of test before I got pay Italy. Welcome. Gabaniru, my brother. Okay. No problem. Amen. Dalo, my brother, thank you so much for joining us this morning. Let's hear from you right now. Hello. Good morning, my brother. We thank the Lord. Amen. My brother. No. You're welcome. My brother. Okay. Gabaniru, my brother. Just Gabaniru Tila, my brother. Before 30 minutes, when I take to no one, I come to the man. What can I Yes. Wandalo, my brother, thank you so much for joining us this morning. Let's hear from you right about Ketafu. Hello. Hey, up one dog line up, my brother. No, get him. Good morning, sir. No. Yes. Biko Banyola radio giki Gabaniru Otila onu n'okwu. Okay. Okay. Yes. My brother. Thank you so much for joining us. Thank you so much for joining us this morning. Let's hear from you. Right about now, I want a message in Mommy Gosife. Mommy Gosife. Chibu Ifem.
and Summer from Unkwele Ogidi, and she said, my take is on the people using charm in the office. They didn't do well at all. They don't need to be suspended, but straight to prison. Trusting in God for favor and upliftment is the best than using charms. Tell them to repent. So thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Hello. Hello. Yes, good morning. Yeah, good morning. Hello. This is Advantage. I'm reaching you from Babu. Welcome, sir. Oh, Gabaniru, sir. I want to comment on about Abateki. You say Abateki. Yes. I saw that thing online. I think it's 70,000 naira minimum wage. 70,000 minimum wage. Yes. Yes, it's good. But even as that, how much is bag of rice now? Okay. I've been asking questions about this removal of subsidy, even though the Nigerian citizens, the larger Nigerian citizens, some of them don't know what is subsidy. One man was asking me one day, what is that money to do to be subsidizing some certain things that Nigerian citizens benefit from? 70,000 is good for the state. But how much is bag of rice now? How much is bag of 10 kg semo? Okay. You see that even that 70, even 100,000 is nothing. Okay. To make a small pot of soup now, you will spend almost 10,000. Yes. You see, so I don't know. You remove the fuel subsidy and then you want to increase the minimum wage. Only for the workers, so those that working in the government sector. What of the private sector? Yes. What of other artisans? That's the thing. But anyhow, my brother, at a time. They want to build the coastal rail. What do you wait about Singapore transform from Peru. Okay, look at India. Look at India now. India is moving. Do you know that? I know that, yes, I know. But no problem. Thank you so much, my brother. Let's hear from you. What do you have to say about all of this? Hello. Hello. Good morning. Yes, good morning, my brother. Kekime. Negodi Ajide, my brother. No. Good morning. Good morning. Yeah, all you know do about zero to kidding. I don't know if they can almost think that I did a lot of them. I'm not thinking that hey, man. Gabaniru, my brother. Oh, thank you. That's soon I can use sooner. Yeah. As soon as I make my better and I'm for one. I'm not saying, now each time I do that. I tell them now, sorry, I said that little. They do this that hard. Hey, man. So when they find other going on, then yes. Oh, they are guys from other branches. At least now, a governor for Central Bank here before. But they would here. Okay. I did it here and I'm plastic. So I told him on I feel Batalo, next coming next man. I know it's a question I had. So that's a deal there. That's a battle. So I'm asking that name the committee. So we see if I don't miss, I'm asking a bundle. But I miss. Amen. Amen. Dalo, thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Yes, sir. Amen. Yes, I'm more a classic. I'm an agona about to down when I was your Hanesa. Oh, yes. When people okay. Yes.
akwụkwọ nsọ si na ọbụrụ onye kụrụ ka ọ ga-ahọrọ. Ọ ife ọ bụ. Ọbụrụ tasị na onye ọbụla esi ihe dị etu a n'efe ọbụla ọ nọ wee na-achị megide mmadụ ya hakwara ya azụ ihe aha niile ka ọ hụrụ ya dịka mkpụrụ abịa na ndị na-eme ya alụgba afọ ọbụla omenala ka ndị nye dị dịkwa na njikọta eme esomọ na maka na ụfọdụ ndị na-anọta nke na-esokwarị enyere ndị nọ n'iwu aka ewere ha na-eme ihe ha anaghị because ị nwere ike ịgara banye ka ebe ịnọgata ụra gbasara ihe niile ime na bank eriri ebere chọpụta ga-ekekọ aka eme ebido ndị na-arụ n'ime were pụtara Adalum, my brother, thank you so much for joining us this morning. Can you hear me? Let's hear from you right about for yes. I am not to the last day of May in the name of Jesus. Amen. Now, welcome to my sister. Kabani do now. Thank you, sir. And only go to Basalo. Even during the in our office, then we will take you to Marble. So when I start to na punye niile ihe niile mara mma n'aka Chineke na-abịa onye kere ihe ije n'ụwa so ka ha ka ha malụ na punye elu na gigote mgbu ya enye gị fevọ ga-ebu ezi punye elu si n'aka Chineke abịa so wee bụrụ onye na-appreciate pati ya n'ife ọnwa mma daalụ so ka Chineke gosi anyị niile taa n'aha Jizọs. Amen. Daalụ nwanne m nwanyị. Thank you so much for joining us this morning. Daalụ, let's hear from 59210. Hello. Hey, nobody has my brother. Balfa drum man no. Good morning, sir. Yes, welcome. No. Nwoke nnobi gwara anyị na ịma mbata taa. Nwoke nnobi si na ịma mbata si bata.